Information where they reach us right now, they say that unknown military don't enter for inside the Imo State for one village. They say this one fighter jets, they fly midnight without light, they throw bomb everywhere. As it be like this now, they say many house waiting for that area. Iyakata. My people don't read though. This one they happen. Our brother no sonkwa carry this ogbonge news come outside this morning. I will say mo throw am come give una mona know how it dey happen o. I will come dey get another information say one a man will come outside wey talk say he need the head of gentle the yahoo. As we dey talk right now, they say that unknown government don capture that man o. In dey for their hand right now, which we go play the videos make we watch. Make you try stay tuned to the end of this video so that you can understand wetin dey go on as you don dey read. My wonderful people, don't forget to share the video as you dey watch am so that other people go know how they go dey take dey do their kpurukere waka for inside the area. My people, now watch the video so may you know how this thing dey happen, because this military, we no know where they come from. A very quick one. On a serious security breach. Merenamo Lumpiri. The boundary between Amol and Omonjam, Noni Hitempiri, Mbitolo LG, a very serious security breach. And we want the government of Imo State to look into this. This is not a joking matter. This is not a drill. This is serious. This is serious. I'll play the video now. Helicopter, the Amolos Naha, Horona Baliane Ferrari. Nabali Hotel today. Nima Bali helicopter, Nima Hoko. And around 4 o'clock in the morning, a tour bomb. Now one uncompleted building. No moneke. Amolumpiri. Nampitolu LGA. I will play the video now. Very short clip. I will play it now so that you will see what we are talking about. Because bomb mad zinc erufonulo but it's a bomb abo asha de lufu shahe ni neji hey because bomb mere ulo madu because bomb mere le zinc ebe ho zinc aluminium zinc mere here So please, we are asking the government of Imo State to do something immediately. Do something immediately. I'm not to throw the bomb. I'm not to Kashirola. A building that is standing. Akrola zinc. Ato Kashala. I'm not to Kashiria. So the government of Imo State should do something real quick. Here we have a buloge. Here we have a meeting. This needs a swift action to protect life and properties of Ndembi Tolu, especially Ndamo Lumpiri and Ndembi Hitempiri. Biko adroka ena adio. Ka happy buoge ki happy we hana bega nini. That numereno. That numereno. Any direct foot and de korunde to bomba. Obro na hache na eba ho probably na o military helicopter throw the bomb. Maybe na hache na eba na nde kidnapper ma wunde gini na ezonga. At least the community got their way, the PG got their way, the ESA got their way. You know, before any operation, the community must be aware. Okay, what can they see hint at the community? Hint you're going to hint the entire community, a hint ESA, more the PG of that community. Very, very important. Camera mo you know, the military carry out. It is very important that a swift investigation should be launched. Mi hemere, mi hitembiri, ponkwem na amo lumbiri. Biko, government Imo State, action is needed. Prompt investigation is needed. Thank you. Welcome back, my wonderful people. No be small thing, no, as you don't watch that video. I'm going to play the next video. May you see how it did happen for inside the area. Stay tuned and watch this video. I don't know myself, and myself of almost on us by Japan. So I have a new last name. I know go we can people trying again. Because I have a young code, you don't know, so we don't really know what I oh, one can go and cannot go and so you know, go.
So ya ka anyị ji wee metụta anyị jikwa nkwụji n'ọjị bidosi ihe ndị ọzọ anyị ji wee bụrụ ihe ebumnobi ha na onwere anyị kwuru wee bịa n'ihu anyị chọrọ ka o mee anyị so ihe ndị a sokwa n'ihe ndị ahụ ụra atụrụ izugo nna chiekwule anyị jiri nkwụgo anyị jiri ọjị bịa sị ka a bịa wepụrụ m ajị ụdọ saa ụmụnne m azụrụ na-eme agụrụ ụzọ akụkọ ọnụ ihe ọma ka anyị bịara kpọrọ ihe ọma ka anyị ejiba ya ala ụra asị na anyị sị ka a bịa kelee ma ọ bụla na tins anyị bịakwara mechasị ebe ọ dị ọcha bịakwa na-enyekwa gị ife anyị enyego gị ihe dị isi anyị enyego gị isi mpi nye gị obi ebila na adị ihe niile ahụ ị na-eri obi a na-adịghị mma ị na-emere anyị ihe ọma sisi ahụ anyị wetụkwa ka anyị bịa dị ọzọ ka anyị wee bịa nye gị ekele na nke imere eme ka i wee mekọrọ anyị ọzọ ịka ya ebe enwe m na-asị datụ na ọkwa ji wee bịa ndị ji bịara ebe anyị ji wee bịakwute anyị asị m nke ha ya akazila ya aka ya amakarị mma ha bịa gbara anyị ọgụ nzọpụta adị nzọpụta ọgụ ha bịara gbara anyị doro m n'anya n'ụbọchị taa tụrụ n'ọgụ nzọpụta ka ha bịara gbara ụmụnne ha ọ bụrụ n'ụtụtụ taa ka m matara na onye mebisiri obodo a na-akpọ Lilo bụ Gentle Lion abịa amabụrụ na ọnyanwa mana Chukwu abịa ma Chukwu okike onye kere n'igwe kee ụwa ka anyị abịara n'elu gị n'ụtụtụ anyị wee sị na onye a mebiri obodo anyị bụ anyị sị na isi ya ka anyị chọrọ anyị enyego ụra asị isi mpi nye obi ebile na ihe a chọrọ na-abụzi isi Gentle Lion and ihe m chọrọ isi ya bụkwa from now till this month end na ọ gafe ha this month end ma na ụra asị Lilo be nna m a na-arụ ọrụ mana asị m bịa ebe a na ihe ọbụla ngwere nkwu na ọ ga-abịa na mmezu eburu m ụzọ jee Eagle Square na Abuja sị let there be peace ewetụzie m bịazie obodo na mmewuo peace na obodo ma na peace ga-adị all over the world enwere na izie n'ọta be nna m bụ ụra asị wee sị na ihe niile na-achọrọ peace ebe ọbụla ha nọ ihe niile mebiri obodo anyị bịara wepụ peace nọ na ndụ anyị nye anyị pen ana m ewere their peace today ana m return that peace back to my land ana m return that peace back to vidios anyị na-ahụsị ka ihe webụ m n'uche gị ikwe emesodo ọ dịrị ala Igbo na mma isi Gentle ịchọkwara anyị efe ka m gwa unu nke bụ eziokwu ebelivu na ndị plan Gentle bụ Naijiria nọ dịka e wee mebie ala Igbo because ọ esi na-edere dịka otu m si wee na-ekwu oche m egburu Humphrey na ndị ọzọ sị na nwere ya na mụ na onwe m isi Gentle isi na-edere ya ka iji eme efọrọ m isi ya n'aka eji m isi Gentle bịa ya ejina m isi ya bịa ka m ji wee bịa fọ enwere ka m si wee kwụrụ ma hon eji m isi ya bịa hie ọ bụrụ na eji m isi ya nụ ka m ma bịa fọn ọ na-anụ ihe onye ogbenye ka i wee fọdatara ma ọ bụrụ datara mmụọ agba Yeah, my people, not forget to see there for Balaba Gist. Yeah, what would they bring you ogbonge news as it dey happen? As they watch, make sure say they share the video.